Imelda na olu ya. Imelda si n'ụlọ ọgwụ pụta ugbu a. O nweghị ihe na-atọ ya ọchị ugbu a. Olu na-egbu ya mgbu. O meela otu izuụka kemgbe nke a bidoro. Mgbe ọ na-aga ọrụ n'izuụka gara aga, o nwere onye suru azụ ụgbọala ya. I'll take that again. O nwere onye suru azụ ụgbọala ya. Nke a mere ka isi ya tụlaa azụ n'ike. Onye suru ya bụ onye aṅụrụma. Kemgbe ahụ, olu a na-egbu ya oke mgbu. O kweghị ya rahụ ụra n'abalị. Dibịa bekee nyere ya ọgwụ ma nyekwa ya nkwado olu. Onye isi ụlọ ọrụ ya gwara ya abịala ọrụ ugbu a, ma ya bido mgbe olu ya gbakere. Ụgbọala ya emebighị nnukwu, mana ọ gaghị enwe ike ịnya ụgbọala ya ugbu a olu na-egbu ya. Nne ya gwara ya kelee Chineke maka na ụfọdụ ndị mmadụ na-anwụ n'ụdị mberede a.